Ana nwere ntị nwe anya ya. Ehe, ndị ọdịnanị, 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 ndị ọdịnala, ekene m ụnụ. Ụmụ Igbo, ekene m ụnụ. Ụmụ ibe, ekenekwa m ụnụ. Ekene m onye enu, kene onye anị, kene ndị ikwu, kene ibe, kene ọkpụ, kene ndị egede, kene ụmụaka, kene okenye, kene ndị si na ife m na-adịfa mma, kene ụmụ nwaanyị, kene ụmụ nwoke, kene enu, kene anị, kene eke, kene orie, kene afọ, kene nkwọ. Anyị bịara obere oge, obere oge na mana ihe a na-eme ka nkụ maka ndị si na anyị bịara na anyị na-abịakwa nwaja ya ụmụ ihe leti agasị, mana nsogbu adịrọ. Ekene m ụnụ. O nwere ajụ m chọrọ ịjụ ndị be anyị taa. Anyị bụ akụkọ wee bịa o, mana ka anyị bido efu ebe e nwekwara ebe anyị na-eje, mana anyị na-ezi unu ozi ọma, mana anyị nwekwara ebe anyị nwa na-eje. Mana ozi ọma anyị na-ezi unu ka o ruo unu ntị, mana e nwekwara ebe anyị nwa na-eje maka ndị nwere ike, maka ndị ụwa, maka ndị ụwa, ndị nkịtị si ekwu. O nwere onye obi dị mma bụ onye Igbo n'ụwa nkịta, obi dị mma na ọ na-eme mmadụ nwụọ be gị n'ala Igbo, ije biri ego wee kwa ozu? O nwere onye Igbo nwere ike isi na obi dị ya mma na mmadụ nwụrụ be ya, obiri ego kwa ozu? Ọ bụ ezigbo ihe? Sọsọ four generation ka anyị nwere. Anyị nwere evidence to prove no four generation ka ihe ọjọọ pụtara n'ala Igbo. Only four generation. Ọ ihe ọ bụ ala adịghị mma bụ uru ndị nze. Kedu ka mmadụ ga-esi ebiri ego wee jekwa ozu? Chegodi ya eche. Mmadụ nụchaa nwaanyị, ọkwara ngwongwo ya na village. So ihe eji anụ nwaanyị mgbe gboo na ala Igbo bụ ọjị na ji na mmanya, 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 mmanya nkwụ ma ngwọ. Ọjị, ji, mmanya nkwụ ma ngwọ, ọ ihe eji anụ nwaanyị n'ala Igbo. Kịta bụzi ịnụcha nwaanyị, kwara ngwongwo na village. Ịnụcha nwaanyị, kwara ngwongwo gị na mmadụ nwụọ bụrụ ha nwere ike ịchụrụ ụdọ kwụọ maka nwanne ịkwacha ozu. Anyị asị gị weta ọrụ anụ, weta malt, weta Star, weta small stout, weta big stout, weta hapụ, weta Premier. Onye mmadụ nwụrụ be ya, onye mmadụ nwụrụ be ya, o na-ejekwanụ ntị. Ihe a bụ ihe ndị Igbo na-emechi ọwụ kọlchọ. Ihe a bụ ihe unu na-akpọ kọlchọ. Ihe a bụ ihe anyị kpọrọ kọlchọ. Onye mmadụ nwụrụ be ya, asị ya weta ji, weta ọrụ anụ, weta eji eji idide gbara afụ ọnụ, weta ijiji mpụrụ mpi. Onye mmadụ nwụrụ be ya, anaghị ekwuzi okwu ịnụ nwaanyị. Ikwuzi okwu ịnụ nwaanyị, mba nụnụ. Hei, o nwere ndị ga-eme ije na village ha, ịnụcha nwaanyị, isi ebe ahụ rie adụrụ. Ịnụcha nwaanyị, rie adụrụ ebe ahụ, maka ịnụcha ha nwaanyị ịba na akụkọ ego agwụ. Ihe a bụ ihe mmadụ dị proud sọ ka ọ chọ ya. Ọ maha na enwere ebe ị na-akọwa na ndị nna nna anyị ha nwere ike ịmachicha amamihe niile ha mara n'ụwa wee mee ụdị ihe a, mee ụdị ihe a. Ụnụ asị ọwụ ihe a bụ mba ya bụ mistake, ọwa mbụ ha eziokwu. Don't say it. Onye ọbụla gwa ya culture n'Igbo, isi na ọ maghị ihe bụ Igbo. Ihe ahụ culture, ihe a bụ culture, ihe a bụ nonsense. Ọ bụghị eziokwu. We know. Anyị ga-eprove na ọ bụghị eziokwu. Ịghọtago? Ọ bụghị eziokwu atọọla atọọla, ọ bụ asị, maka anyị nwechara evidence. Unu na-ekwu mgbe ọ bụrụ na anụ ka ndị ugwu na-asị isi ala, ha si isi ala kwa, ha kwurie isi ala, isi ala. Kedu ihe a na-emekwa? Ha na-akụ isi naanị. Kedu ihe ndị na-eti isi anị na-eme? Kedu ihe ọ bụ n'Igbo? Anyị asụ ha Hausa ebe anyị anaghị asụ Hausa ya. Kedu ihe bụ isi ala? Kedu ihe bụ isi ala? Ikpere ala, ikpere ala. O nwere ihe onye ugwu na-eme na-abụghị isi ala na ikpere ala? Ọ bụ ihe ọ na-eme. Ndị abịazuru our information, ha ji ebe a tọn ya nonsense, butere anyị virus, anyị zuzugharị. Ka ihe bụ isi ala, ikpere ala? Ọ bụ ya ka onye ugwu na-eti isi na agwa ikpere na abụ n'ala. Ọ bụ ihe ọ na-eme. Gịnị wụ symbol of this, symbol of Islam? Moon and star. Gịnị wụ moon and star? Onwe onye ma the end, the symbol of ani? The symbol of ani wụ mother and child. Moon and star means mother and child. Ọ wụ the symbol of Islam bụ ihe ahụ. Ndị a were our information na change ya, bata kọwara anyị nonsense. Anyị nwe wepụtara i venerate. We brought venerate to this life. Onweghị onye ma mmụọ. Agaghị m ekwu ya ebe a maka ndị ọjọọ. Ama m ihe omi. Ana Igbo nwere ihe ọ pụtara. Ụna mgbe a na-agwa unu na Ijipt na-ekpe ekpere face ya ana Igbo, ị nwere ike isi na asị because ị marọ. I know. Anyanwụ na-awa awa. Anyanwụ wụ power. Anyanwụ wụ eke, ekekere ụwa. Ọ ihe eji wee mara ya. E nwere eke, ya bụ fire ya. Oke meanri fire. Ekekere ụwa, fire ka ọ pụtara. Four fundamental element, ndị ọcha si ọ fire. Nkwọ pụtara air, ndị ọcha si ọwa ikuku, air. Onye nwa bụ nkwọ. Afọ bụ earth, anị ebe anyị bi. Orie bụrụzie water. That is four fundamental element. Ha zuri ebe anyị. Ọjị bụ the living soul eji a venerate the ancestors, the spirit, the Holy Ghost, the everything. Why o ji wee wụrụ coincidence na Catholic ji wine, wine wee na-emekwe venerate? Coincidence ọ coincidence ka ọ bụ na Catholic all of a sudden ha use bezie wine ebe anyị nwere palm wine o. Ha ewepụ palm wine, wepụ ọjị anyị, mezie wee biscuit, were biscuit bịa, biscuit with red wine, na-akọ nonsense. Ihe anyị buputere the information maka enwere ihe anyị ha ma ekwu ya ebe a. Enwere ihe mere ọkwefụrụ anyị ahụ nụ nọ a na-akpọ ala Igbo ka ihe mere, ka ihe mere ihe ji agha mbi. Enwere ihe n'ebe ahụ. Iwere ihe a na-akpọ iOS, Apple, itinye na window, ọ gaghị work. Iwe unu ama ihe a na-akpọ electromagnetic vibration. Electromagnetic vibration, ọ na-eme exist. Jụọ any metaphysical scientist, ọ ma ọ dị ebe niile. Onye ọbụla nwere nke. Every land they have every science, every material science come from metaphysics science. Material science niile came from one source, metaphysics from play. That is what gave birth to physical science. Ma ị chọrọ ịma, ma ị chọrọ ime, ịchọghọ, that's simple truth. So ndị abịa zukọrọ our information, je wetara anyị virus, wetara anyị virus, ti virus na kọmputa ike ihe ga-eme dị. So ihe ahụ game agwara m ụlọ always na ihe ahụ game bọọlụ ka a bịara ịgba. Nwanne, a bịara ịgba bọọlụ. Ọ bụrụ na ị ma ha tactics, ndị ma tactics emerie gị. Ị gaghị eme expect ka mụ na gị na-achọ ịgba bọọlụ, ngwa gị weak point ka ị bịazie nye m goolu. Mbanụ, ịghọtago? So anyị maka o si n'aka, o si ha n'aka, o si ha ha n'aka, o si anyị n'aka. Ịghọtara? Mana nna ekwe otu nwere ike no ebe ọ bụ na nna nna ha macha ihe. Nna nna ha ma eke, mara afọ, mara nkwọ, mara ihe niile before ndị ọcha aba ya aba, before English. Igbo dị as a language, Igbo dị as a language before English. So ọ bụrụ na ya enwe orie, nwa afọ, nwee nkwọ before ha enwezie e English was ebere English 1000. William the Conqueror from Orange, France, oya found England. So air, fire, water, all those things anyị nwechaburu ya before. All this symbol anyị nwere ya, this symbol of ani before ha enwe crescent, this moon and the star of Islam. Anyị enwene, anyị enwene na be anyị. Nwaanyị kwọ nwa n'aka, a na-akpọ ya ani, the deity of ani. Ọkwa ya ọ bụ ya bụ the moon and star. Ka ihe bụ isi ani, ọ na-akpọ isi ala. Ọkwa isi na-akpọ isi ala, ịsụ ya na bekee, ihe a ka ha na-asụ na their mosque. Ọ na-akpọ isi ala. Ụmụọsị gị nsị ala ke nke bụ nsị ala. Ogwuo n'ikpere na-abụ na anọ kpọdo isi na isi ala, ikpere ala. Ọ na-ekpere ala. Ihe ọ na-agwa ụnụ, onwe mgbe ifuru okpodoro anya n'elu, o kpodoro anya n'elu wee na-ekpe. O nwere mgbe ifuru onye na-ete isi anyị nebere anya n'elu? O kpodoro isi naanị naanị ka ọ nọ naanị de change information anyị, butere anyị virus, na-akọrọ anyị tu ebe a. Ha niile, ha niile niile na-eje ụka, ha niile ọ bụ ancestors foundrụ ihe a na-akpọ venerate. Anyị nwere information ya anyị chọrọ, anyị ga-eji ya arụ ọrụ. Anyị agaghị agwa ya ụnụ. Onye nwe mara anyị agaghị ekwu ya maka ndị o nwere, ndị ga-eme ikwuo ya na ha eburu ya kpagharịba echi, mebisie ya before mara ihe na-emenụ. Anụbazie nwaanyị 20 na be anyị. Otu a ka ha si wee butere anyị nonsense. Ịkwacha ozu, ire property gị. Ọ dị sentịrị ihe mmadụ amaghị eme, onye ha ekwu na ọ maghị eme ya before mara ihe na-emekwa na onye nke ọzọ asị ịnụcha nwaanyị, ree property. N'ala Igbo, ịnụcha nwaanyị, ree property. Mmadụ ga-anwụ be mmadụ, asị ya butere ya ozu anụ, butere ya ọrụ anụ, butere ya ọrụ efi. Onye mmadụ nwụrụ be ya. Ihe ọdịnala bịara bụ ka ewepụ ihe a niile. Ọdịnala bụ ihe a na-akpọ the God of host, nke dị naanị, nke dị na be anyị. Obodo ọbụla nwere nke ha. O nwere ike ịmara ihe m na-akọ ihe a. Obodo ọbụla nwere God of host, every land, even Yoruba na Hausa land enweghị the same God of host with our land, because anyanwụ nwere ebe o si apụta, anyanwụ nwere ebe o si apụta. So ọ naghị esend the same energy at the same time. No, ọ na-esend different energy in different places at different moment. Ọ ya bụ anị ahụ anị ọkasịghị ọdịnanị. Ụnụ aghọta nwere, nwere ike nwere ndị ụbụrụ ha erubeghị ebe ahụ. The inner carcass, you must be in harmony with inner carcass. Ọ naghị efe mmadụ ebe a. Ụmụ ya na-akpọ harmony, harmony be in ọ ya ka na-asị gị nsọ anị. Anyị mechara ihe a niile ka ọ dịrị ụnụ na mma, dịrị onye ọbụla, dịrị onye ihu, dịrị onye azụ na mma. Ụnụ asị mba. Nọ nke ọzọ kara ụnụ mma. Once ị were program of Apple tinye na window, ọ gaghị arụ ọrụ. Ị were Apple program tinye na window, ọ gaghị arụ ọrụ. Ọ na-arụ ọrụ? Mba. Chọtara ya ya wee weta Apple CD tinye na window, na window Vista or window HP, whatever you call it, ọ gaghị arụ. Only one way ka esi enwe sayensị, ị ga study kedu ihe mere okwute ji wee freeze freeze. That is the only way ị ga-ama ka ị ga-esi were cement ka ihe freezere okwute. Ọ dị same thing freezere okwute ga-efreeze cement. Kedu ihe kọsụrụ snow? Kedu ihe mere snow ji wee kọsụọ? Only way ị ga-eji arụ ice na fridge, mara ịstudy ihe mere ihe a snow ji wee daa, ịrụọ fridge, ọ na-eju oyi. Everything water. Ịgbanye AC, ọ na-azụ na pipe, mmiri a na-apụ. O nwere mmiri dị ebe ahụ, ma mmiri na-apụ dị ya. Wepụta ice, debe ya na tebụl, hapụ ya ebe ahụ, anwụcha omeltụọ before mara ihe na-emenụ, mmiri ahụ edisapụ ya. Ife ozi ma ice ma mmiri enwezi nke ịfụ onye ọbụla awa ka ebe ọ nọ. Iweta iron now, tinye na 270 or 200 and something degree hot, ọghọọ liquid, ọghọọ liquid ozugbo ozugbo. So ihe niile a bụ, ọ bụrụ na ị dịghị in harmony with the land, ọ gaghị enye gị the knowledge of the science. Never. Ị gaghị enwe the knowledge. Ihe ọ chọkwara gị mee, because the cells, the organ in you, o chenjigo, ọ bụzi virus. Because if you just, if you tamper with atom, onye ga different result. Do any scientist, once you tamper with atom, onye ga different result. So human being bụ atom. Ụnụ awahụ ichekwa na ọjọọ ị na-eme ihe sọrọ, ị naghị eme ihe sọrọ gị. You must be in control of your brain. Ịdịghị in control of your brain, enweghị ihe na-eme. Somebody else na control. Ọ dị ka kọmputa gị, onye ọzọ na control. O sendere gị virus ebe a, virus ejuo ya, ha arụzi ọrụ, kọmputa gị abụrụ nonsense. Ị na-akpa ya ka ọ na-akpa ihe ọzọ. Ọ dị uru surprise ka anyị si wee daa mba? Onwe ọ dị uru surprise? Ọ dịghị anyị surprise, ọ dịghị m surprise. Ama m ebe mmiri si ba na opi ụgbọgụrụ mebi. Ụnụ amarọ anyị nwere ihe niile na anya wuche ọdịnala abịago, bụ na ọ bịago. And before ụnụ amara ihe na-emenụ, ụnụ ebido rụwa ọrụ na company ụnụ amaghadị onye nwere. O nwere ike ọ bụrụ ndị ọdịnala nwere udo nnụ. Obere oge obodo ga ama mma, ọkụ a na-enwu, ịmaghị onye nyere gị ọkụ. Ọ dị same thing, because iji Europe ị na-arụ ọrụ, ịmaghị onye nwere. 90% of ndị Europe bụ ndị nkịtị. 90% of ndị Europe bụ ndị nkịtị. Ọsụsọ only few people nwe Europe. And Europe bụ bank, Europe bụ bank mmadụ, ọ mmadụ nwe ya. Obodo ifuru a na-akpọ Europe, ọ mmadụ nwe ya, ọba nke onye ahụ ka ọ bụ. Ịghọtago? So very soon, nsogbu adịghị. Unu ga-eje ụkwụ njecha ụkwụ na bịa rụọ na company ndị ọdịnala, ha kwụọ unu ụgwọ, and ị ga-eme ihe e kwuru. Ọkwa na imeghe ịbịa ebe ahụ, ifollow the law of the company, achụọ gị n'ọrụ. Ịghọtago? Because before ị nwee company, ị ga-enwere consumer plan. So ọ bụrụ na ị chọrọ iwe consumer, good and fine. I were consumer, ị na-arụ ọrụ na nke ndị ọdịnala, nsogbu adịrọ, onwe ihe dị ya n'ime. Ịghọtago? Ihe anyị bịara bụ ndozi. Anyị abịaghị mkposa, anyị bịara ndozi. Anyị bịara inyere ndị be anyị aka. So onye mara ihe ọ na-ekwu, ya kwube. Anyị bịara for ndozi, anyị bịara ịzọpụta ụnụ azọpụta. We came to save you, because afụghị ihe na-eme na afụghị ihe na-eme, because mmadụ na-eje ụka onwe sentiment. Ihe abụghị about sentiment, ma not about sentiment. Ihe abụ about between life and death. Ị na-ana ana, you are dying. Anyị decode go all the whole secret our ancestors debere. Onweghị ebe ọzọ, because achọghị m ịkpọ ya afa ebe a, because mkpọ ha na ya afa, ndị ọcha ama ya. So achọghị m ịkpọ ya afa ka ha ghara ịma na anyị ejete. Anyị amara n'ihe anyị na-eme, anyị amara na ihe ha mara, ha na ịmarago ihe ha aghara gaja na garị. E nwere ihe mere ala Igbo. Number 1, ịgba ha agbọghọ datin. Ị nwere ike ịnọ ebe ahụ kwuo, ị nwere ihe ị ga-eme, ikwuo ikwu ha anya accordance otu ahụ ị ga-esi wee mee ihe ọ bụla esi ya mee ya, o mee ya. Ihe ọ bụla ị gwara ya mee ya, o mee ya. Ịghọtago? Mana ụnụ bụ ụmụ ndị be anyị, ha ma onwe ihe ha na-asa ahụ n'afọ n'afọ, ha ghọta ihe a na-akọ. Ọ na-achọ ịma ekwentị na Chukwu, ọ na-eje n'igwe, ọ na-eje ọkụ mmụọ. Rubbish. Ọkwa isi isi Chukwu ya strike mmadụ dead, Chukwu a strike ya dead. Onye gburu onye ahụ? Ajụjụ ajụrụ m na ajụjụ onwe onye sara m ya. Ichi ị na-ekpe ekpere si Chukwu strike iji ọsụta ọdụ against you. Ị na-agụ Psalm, ị na-agụ Psalm, Psalm isi na Psalm ị na-agụ, ị na-ejekwe n'ụlọ ụka, enwere ihe apịrị apị ebe ahụ, ma ị kpọrọ ya Jizọs, ma ị kpọrọ onye ọsọ gị kpọọ ya. Once you go to altar, altar wa na altar ọ dị maghị altar meaniri, jee buru dictionary na n'ihe bụ altar. Ngị nwa bupụtere Baịbụl, spells, language spells, ibupụte spells, spelling ọ magic ka ọ bụ. Si na ọ bụkwa na ịkpọkwa isi anị n'ihe ọbụla apịrị apị, ihe dị ụta mekwe gị. Na nwanne, nene anya, welitegodi ihu gị anya, negodo anya ebe ị nọ wee na-ekwu that thing. Just look at your face before ikwu that thing ị na-ekwu. Ị na-agọrọ onwe gị ọfọ ọnwụ. Ịgọchara onwe gị ọfọ ọnwụ, ịpụtazie isi na mmadụ mere gị. Can you imagine? Can you imagine? A sị na enu nwere ntị nwa anya, ana nwere ntị nwa anya. Ọya ka eji asị na enu na ana ga-agbara m osiarị, maka ha nwere ntị nwa anya. Mana ịmarọ, ịmarọ na ha ihe mere ị na-ahafụ spirit bụ na ọ na-agba too much speed. Iburu taya moto gị na if moto na-agba speed na afụ the wheel anya, mba, ị na-ahafụ the wheel. Oh, that's why ị na-ahafụ the spirit anya, pump and play, because their speed is too much. Ị gaghị afụ ya. Ọ condense ye, ọ wụrụ mmadụ otu a. Ọ ya bụdo mmadụ, spirit condense spirit ahụ, matter. That is matter, simple as that. Google matter in Google, ịfụ ya. So mgbe anyị ji ekwu ọdịnala, anyị amatago ihe ọ bụ na Afrịka. Ọ bụ na ndị Afrịka gbara ihe ndị ọdịnala mata nsogbu a na Afrịka, ndị ọcha yọbazie ndị Afrịka nni, ndị ọcha yọba ndị Afrịka nni. Ọ bụrụ na ha ama ihe anyị ma, mana ịmago na ọ ga-afịa ya ahụ. Ịmago na ime gị na ekwentị onye anyị iberibe imekọ ihe, ha ya abịa na agbaba anyị mgbe okpuru mebisibe ihe. Normal, normal, ha ga-abịa gbawa anyị mgbe okpuru, mebisie ya. At the end of the day, kedu onye na-eme onwe ya? Who is fooling who? Mmadụ ji onwe ya, mmadụ naanị ọ onwe ya ka o ji. Onye ji mmadụ naanị ji onwe ya. Onye ọcha fụ a wizard, ọkpọrọ ya, nye perfect training, ọ bara onye ọbụla uru, ọ bara onye ihu, bara onye azụ. Nke ndị Afrịka bụ onye ọdụma ihe pụta, onye ọbụla buso ya agha. Virus na kọmputa, ihe virus na-eme na virus, ihe na-eme, virus na-eme na kọmputa bụ that thing. Ọnya bụ that thing e nyere gị spells ahụ ka ị nwee ike fight against the progress, ka ị nwee ike fight for any progress ọ bụla bịa na your land. Because of the virus nọ gị n'isi, imebie ya without knowing, because o sighi gị n'aka, o sigwe gị n'aka ị na-ewe, because ị dịghị capable of reasoning. And e nwere ike n'ụwa ọzọ ịgbada atụ anụmanụ, maka ọ mbọsị ị matara na anụmanụ bụ mmadụ, mgbe ahụ ma na itotogo ito na ya. Ọ bụrụ na ị mabeghị na anụmanụ bụ mmadụ, itorubeghị. So your soul never develop enough to understand anụmanụ bụ mmadụ na-anaghị eche uche. Ọ bụrụ na imezie reincarnate, the spirit adịghị capable of in a human form or descend there to lower animal. Ọ ya bụ nkịta na obuso na ihe ya na-afụgasị na atụrụ na ewu. Ọwụ person na-anaghị eche uche, eche ote ebunyere ụlọ akwụkwọ na eburu na-akpagharị. Next life, ịghọ anụ, ndị mmadụ a na-eri gị eri, ejiri gị achụ àjà. Ihe i mere onwe gị. Mana ị na-arị arị, ị na-arị arị, spirit na-akọ na-eme ụgwọ ntị. Ị naghị eme ọfụma, spirit egbuo gị, mee gị abandon, because spirit achọghị ịba na lower level. Spirit nwere mission, o nwere mission. Ọ bụrụ na ị complete that mission, ogbu ọ ya mere mmadụ ka nke ọwa. And ị nwere ike ị na-enye nsogbu dị stressful na young age, ọ pịagbuo gị, ọ pịarị gị ofu ihe, move from here. Ọ chọghị ịma, ịghọtago? Ọ bụrụ na ị nwere ike ịkpọrọ ya death, mana nyanwa akpọghị ya death. Ọ na-eje, ọ nwere ebe ọ na-eje. Mmadụ bara taxi, taxi anaghị agba ọsọ. Ọsị taxi kwụsị ebe a, taxi akwụsị, ọ pụta na taxi, chọọ taxi ọzọ, move. Ọ ihe spirit na-eme. Mana for you, all death, because the body will rubbish, ọ baghị uru. Kedu ka Chukwu ya esi atacha afụ nnọọ kee mmadụ? Because ọ mmadụ nwere highest knowledge Chukwu nwere, ọ mmadụ. Ịpụtazie ihe soro anụmanụ na-emegeri ka ndị lower level. Olu eche ịrịpụta, I'm a black man, I'm black this, I'm black, I'm black, I'm proud. Proud of what? Gịnị ka ị na-emepụta ọfụma? Chukwu kere nke ike. God created you to create. Onye ka o ji akpọ gị star? Onweghị ka a ga-esi ekecha ụwa without three things: sun, moon and star. Ọya bụ trinity, ọya bụ ite ọna ite ite igwe. The earth bụ the round ball unu ji esi nri n'ime ya. Ọ ebe ahụ ka a na-esi kwọtọkwọtọ ofe egusi na ofe ọgbọnọ, nkwọtọ nkwọtọ n'ime ya. Ọ ebe ahụ ka ọ na-eme, n'ime ite ahụ ka ọ na-eme, n'ime ite ọ na ndebe anyị asị mba, na ọ bụ megheri emegheri kara anyị mma. Megheri bedụ, nsogbu adịrọ, nsogbu adịrọ. Onweghị onye bịara ịkpọ mmadụ iyi, mana e nwere languages ndị ọcha na-eyi uzu. Ị na-eme otu a, asị ọ bụ ihe a ka ọ pụtara. The definition of iberibe bụ stupid. Onweghị onye kpọrọ mmadụ iyi. Ọ bụ definition of onye na-eme iberibe. Ị nwere ike education will condition to program for education for profession, simple as ABCD. Ọzọkwa gị nwee PhD 500 is for profession. Unless ma enwere mission, ị ma na unless you are in a mission, because as long as life, air, oxygen still exists in this planet Earth, there will be life. And as long as there will be life, there will be spirit. As long as there will be spirit, as long as ị nọgo here already, There will be your offspring here. So kedu condition ha ga-anọ? Ndị ọcha na-eburu buusu na ambulance, ndị ojii na-achị ọchị ha. Ọ bụ buusu, but ị ma ha, ọ bụ nkịta. You don't know. Ifụrụ ha na-emebe ọfụma, they are doing well. Only few ma ihe a na-akọ. Ha nwa keep that vibration, then keep the vibration. But your own, no. You generate as much as negative you nwere ike generate, you go ahead, because hard man for you, hard man o negativity. For you to be a hard man is negativity. No, to be a hard man is elevate your knowledge to higher level. Physical is nothing. Enweghị physical, enwe ọ dị ka moto. Ọ bụrụ na ị start his moto ignition n'anya ya, ọ gaghị anya onwe. Moto does not drive itself. Eweregodi remote, as long as na remote ọ mmadụ ga-apịkwa the remote, remote agaghị apịa onwe ya. So ọ kaara anyị mma na anyị ji nnọọ nwayọ cool down. Ịghọtago? Nọrọ nwayọ, nọjụọ arụ ka ihe unu chọrọ. Ndị nke onye ọbụla bụ onye nkịtị bụ onye nkịtị. Wait, as time goes, just maintain your level. Try ya to know. Ọ bụ ihe the spirit, the soul chọrọ. Try to know, the information will come. Ịghọtago? You will receive it, because Chukwu nyere onye ọbụla onyinye. Mana mara na e nwere aka, nwee okwu, nwee isi. Everything nwere aka ọrụ ya na ọ na-arụ n'ụwa. So brain dị different different inside computer. Enwere different different parts na computer. Ihe o mean bụ na enwere different different companies ga-provide one computer, one computer. Ihe mee company rụrụ kọmputa nwere ike arụcha 20 different different companies. Ndị a na-arụ plastic, ndị a na-arụ chip, ndị a na-arụ nka, ndị a na-arụ memory, ndị a. At the end of the day, the master ga-abịazi kọpụlụọ ya, ọ bụrụ kọmputa. Otu a ka the body dị. Ị na-eche nka, na-eche nka, na-eche nka, anyị bezie kpọkọta dị ụbụrụ ọnụ, ọghọ ihe ọzọ, ọghọ ezigbo ihe. Mana ọ bụrụ na enweghị nke dị mma, nsogbu adịghị, bụrụ onye nkịtị. Mana at least you get stay focus. Ụwa bụ ọlịlị. Ọkwa nwere ndị tiri egwu n'ala Igbo si anyị bịara bịa n'elu ụwa, ụwa anyị nọ n'ime, ọ bụ nke anyị. Ee, ife anyị bịara n'elu ụwa ọkọwa ya nụ. Ụwa bụ onye lụrụ nke ya na ihe ọhịa ka ị bịara. Ị zụrụ gịnị ka ị bịara? Ị bịara ahịa negharịcha anya na ịwụ ndị ọcha na-eme ha je na supermarket, ha je kpagharị akpagharịcha na enweghị ya bịara mee. Mbanụ, mụta ihe. Facebook, ijegoro data, mebisie data for nothing sake, na-akụgheri mebisie data. Ọ bụrụ na enweghị Facebook, ihe a ọ dị anyị dị, anyị na-achọ ka anyị ga-esi eme ka ị ka our people ga-esi amara ihe. How do they know? Because ị nwere ike echi na ị gaa n'Igbo land chọọ ka ị mee ihe a, ndị na-eje ụka chekwa ma ị bịara ịchụ àjà, ha atụtụrụ gị tigbuo, si na igbe agba osu. So inwe company, ị ga-enwerịrị ihe a na-akpọ consumer plan. Before you be a progressive society, you must change the brain of the ndị nọ na society ahụ, because the brain anyị nwere now, the brain anyị enwekwaghị ebe eji eje. This brain is going nowhere. Enweghị ihe eji eme pump and play. Your brain is good for nothing. Ọsọ isi iri nri ka ọ dị mma. Orie nri, oche ka esi ara nwaanyị, kutuo asa, nụọ nwaanyị nke izi, nụọ nke ịbụọ, nụọ nke ịtọ, ọgwụ na ọgwụgo, nothing. Onwe ihe ịma ka esi arụ phone? Ịma ihe mekiri phone? Ịma ihe mekiri kọmputa? Ịma ihe mekiri moto? No. Ịma dị even ordinary rainfall? Ịma ka ihe na-eme mmiri ji ezo? Because as long as na believe na mmadụ ga-anwụ jee n'igwe, that means you may understand anything. If you believe that somebody will die and go to heaven, that means ịghọta ihe a na-akọ. And the many people, our people, some of them believe that thing. So if you believe so, that means e nwere some ịghọta ihe a na-akọ. Pump and play. Ọ bụghị an insult, is simple, simple truth. But because before you rụọ telephone, ị ga-amanụ, ị ga-ama fundamental energy, vibration, matter, atom, you know all those things. Ndị be anyị ọma ya mba, mmadụ atụzinara onwe ya asị. This is simple truth. Light is as easy as ABCD. Generate electricity is as easy as ABCD. Train is ordinary metal. Sọsọ iron bụ train, sọsọ iron. Ọgwụ na train bụ iron from A to Z with a little gadget, the electronics. Ọgwụgwọ train a na-agba. Anyị enwebeghị dị ọkụ, anyị enweghị mmiri ọṅụṅụ, ordinary water to drink. Anyị ka na-eme anyị nụcha nwaanyị. Ndị ọcha na-eme even ịnụọ nwa onye ọcha, onye ga-ego ibupụrie njọ ahịa. Ịnụọ nwa onye ọcha, mpa ya enyekwu oge ego na ibupụrie njọ ahịa. Nke anyị bụ a ga-asị gị weta efi gbara abụba, weta ijiji gbara afụ ọnụ, weta nka. Ị na-asị m na ihe ahụ, ihe abụ culture? Because we know our ancestors, we know who they are, we have the information, because the ancestors are we and we are the ancestors. All transition is a transition. Nna onye ebe onye si wee bịa, ọ bụrụ na ife iche maka ọnwụ, think about birth. Before you think about death, think about birth. All birth bụ the problem, ọ bụghị the death. Ọmụmụ bụ the problem, because ihe ọbụla a mụrụ amụ ga-anwụ anwụ. Ebee ka ị na-eje? Ebee ka ị nọ before amụọ gị? Ebe ahụ ka ị ga-ejekwa. You go back to the source, to the God himself. Go back to God where he came from. Ọkwa isi na Chukwu, you believe in God, so why did you fear death? If you believe in God, why did you fear death? Kwụba aka gị ọtọ, then fear go away. Kwụba aka gị ọtọ. Fear, ọ bụghị na iwu bụ na ị ga-adị 100% right. No, just ihe ịma na ọ dị mma, emene ya. Ihe mana ọ dịghị mma, emene ya. Ọgwụ na ihe obi gị gwara gị na ihe a adịghị mma, that is ihe Chukwu gwara gị na ọ dịghị mma, because God is within you. O kwuru na Bible, kwue na Koran, kwue na Buddha, kwue na Hindu, kwue na omenani, kwue ya everywhere, na ọ bụ onye aka kwụ ọtọ, na ọ bụ ihe a chọrọ n'ụwa. Ọ ya bụ harmony, to be in harmony with nature. Ịmara ihe na-adịghị mma, emene ya. Ọgwụgo. So o nweghị ihe na-atụrụ egwu ọnwụ. Ọnwụ ya egbu gị, ma ị tụrụ egwu, ma ị tụghị egwu, you must die, you must die. Ịnwụhụ na nwata, ịnwụọ n'okenye, ị ga-anwụ anwụ. So ma ị tụrụ ụjọ, ma ị tụghị ụjọ, ma ị bere akwa, ma ị be ha akwa o, you must die. Ọ ka esi eme ya n'ụwa, ka esi eme ya n'eluigwe. Ịghọtago? Ndị a bịa were ọjị anyị, were palm wine anyị, mmanya, mmanya tombo anyị, ikiti mmanya iti, jee wetara anyị red wine ndị British, nke ndị Roma ya na-akpọ ya "red red wine, stay close to me". Aṅụcha, ọ na-egbu ara tigeri. Wetara anyị, werezie ka ejizi agọzi ọfọ n'ụlọ ụka. Kedu mgbe si ndị a gọbara ọfọ? Kedu mgbe ọ nwere ihe ahụ nwoke a na-ekwu ebe ahụ? Nwere ihe ọ dị ka o nwere, nwere ike ime. Ọkwa the best church ndị ọcha nwere, ọkwa bụ Catholic, the best among equals. I respect, I salute, maka ya bụ ha anụkọ abụghị achụpụ agadi. Mana nke m dịrị m, ọ afa ndị Igbo. Nke m dịrị m, mgbe ndị be anyị, mgbe ọdịnanị na-abịa, mgbe ọdịnanị bido ọrụ n'Igbo land, unu ga-afụ the changes. Ụmụ ihe unu na-akpọ culture, onwe ihe ọ bụ, that is nonsense. Ya wụ, ala adịghị mma, uru ndị nze, ọwụ uru ndị nze. Some people are benefiting from it. Ọ bụ benefit, onweghị, ọ bụ culture. I just mee ya attach una because you mahụ na about your past na you don't know. That's why ji wee na-afụ that na as your culture. Eh? So ndị na-egbu ọkụkọ n'iro, because na nna ha kụziere ha ka esi eme, ọ mụrụ ya amụ. Ọ bụrụ na ị mụghị ya amụ, ịma na o nwere ihe a na-ewepụ n'anụ before eribe ya. Enwe ihe a na-ewepụ n'anụ before eribe ya. Ebe a na-eme ihe bụ ebe anyị gbara ịnọ. Mmadụ ga-apụta n'ụzọ dobe ihe. Ọ bụrụ na anị agbaghị ịnọ, kedu ihe a na-eme ebe ahụ? Eke, Orie, Afọ, Nkwọ, a na-achụ àjà ebe ụzọ na-agbaghị ịnọ. Gwadụ m biko, ka ihe i mere, ka ị chọrọ ime achieve? Every vibration, electrical, magnetic energy, o nwere target. Kedu ihe wụ your target? Anyị ma ka esi eme ihe a niile. We know how to do them. Anyị ma ka esi eme ya. So kedu ihe wụ your target? Kedu ihe i kwuru before i were ndụ ahụ, ndụ ahụ i were? Kedu ihe i kwuru before i wepụ ndụ ahụ? Ọ ndụ ka ị wepụrụ, mana ị marọ. O ruzie echi, ịma ha na everything nwere vengeance. Don't you know? Because iche na-ewu na onweghị vengeance, o nwere vengeance, my brother. Everything living thing nwere vengeance. So ị kwesịrị ịma ka esi egbu ebife igbuo ya. Aka na-egwu ọkọ Sunday, amapụ ya isi, chaka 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 chaka. Na anyị ga-egbu ewu taa, anyị ga-egbu ewu taa, chaka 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 chaka. Ka Okeke jere amị, ka ebe utie, ka Okeke jere amị, kedu ibe utu ya? Mụ na ga na-anyụ, ọ na-anyụ n'anya anya. At least ana m e-maintain, ana m atry my best to maintain. Ịfụ na ọka ha ara m njọ, ọ dịghị ọrụ m njọ. At least ana m amụta, dịrị na-agụ akwụkwọ, na-achọ ka m mụta. Mana ị ga-edebe ebe ahụ, ebe ahụ nyere otubo gị. Ọ ya bụ the fundamentals, and ebe ahụ bụ number one n'ụwa ya, plus one, nowhere else. Onye ọcha ọbụla ma ya. Ọ bụ that land bụ the land of the rising sun, ebe ndị Ijipt na-eme akpa ekpere anedo anya. Ọ ebe ahụ a na-akpọ isi ala, ebe ahụ ka isi ala bidoro. Ebe a na-akpọ isi ala bụ n'ala Igbo ka o bidoro. Ọ bụghị ihe a na-eme, a na-eme taa, a na-eji egbusisi ụmụ mmadụ ikpere ala. Ndị ọcha na-ekwe na Katọlik a na-eme Angelus, ma mgbe a na-eme emam nke a na-akpọ ya, nke a na-eme na mgbede, benediction, ka ọ gịnị? Ọ na-asị isi ala, ikpere ala, ikpere ala, ikpere ala. Ọ ikpere ka a na-egwu n'ala, ọ bụghị ikpere ala. Ikpere ala, ikpere ala aje were wepụzie nwaanyị kọ nwa, were moon and star. Moon and star still mean the same thing, mother and child. Ndị Katọlik buru nke sọnụ na-agba ọkwa anyanwụ eke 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 kere ụwa eke, ha ewere ya so Blessed Sacrament eburu na-agba. Ndị be anyị eburu na-agbagharị nke ọ bụla e butere nye ha virus. Iwere ha na iOS, which is the Apple ti na window, nwanne, ọ gaghị arụ ọrụ. Ihe itiri wu negativity opposite. Igwe nsogbu nwee ụgba ụgba adịgo, ọ dịgoro anyị na ife ụka anyị na-aghagherizi aghagheri jebe ejebe adịghị mma. Ị ga-afụ onye si ya bụ politician n'ala Igbo, okooko, ọsị ya bụ lọya, okooko, onye nkịtị, lọya okooko, onye nkịtị, enweghị ihe anyị dị mma ya, nothing. Ordinary institution, ordinary Igbo institution we cannot create. A na-ekwu okwu politics. Ordinary society, ordinary society, protect your society, protection, protect your mother, your father, your child, you cannot, you cannot. And you want to be in harmony with nature, you want to progress, ị chọrọ i progress, you cannot protect ordinary society, ordinary society that gave birth to you, your land, ị gaghị protect mu, but you want to go to heaven and live forever with imaginary sky god. You got to go because you don't understand. Agbara eje Amerịka, eruo die arụ ụlọ n'ime ọhịa, si ọ bụ Igbo land, Igbo villages, echie echichi ebe ahụ, People's Club, nka nke eme nka na Amerịka, ebe arụrụ arụ, ebe a rụziri arụzi village, enwere ike 20 years ọ nabeghị, ụmụaka na-achị ya ọchị na Amerịka. Look at papa, the same thing in England, the same thing in Europe. Ihe anyị ji wee kpọọ ya ọdịnala bụ na onye ọbụla, onye ọbụla mmụọ aha nọ n'ime ya nụ ha na ọdịnala, ọ ma na ndị abụghị ndị akụkọ na-ama ihe a na-akọ maka ọdịnala. Ọdịnala nwere ihe o miniri, nwere ike ụnụ amarọ. Agwara m nnọọ philosophy, ụnụ philosophy ụmụrụ ụnụ na-afụ ya asị ndị Plato, Socrates na no philosophy bụ inakakos, inakakos, the vibration, the electromagnetic energy. Ọ ya bụ the anị asụsụ, the metaphor, the perceptions. Ọ ya bụ asụsụ a na-asụ asụ. So akpọ ha anị, onye ọbụla, onye ọbụla ma ihe a na-akọnụ ha anị ya ọbata. Ọ bụghị onye ọbụla ka anyị ga-akpọrọ, ọ bụghị onye anyị kpọrọ asị, mana ọ bụghị na onye ọbụla ga-eme ya. Mba, o nwere ndị ga-abụ kwa ndị Igbo si na enwere ndị ga-eso eso, nwee ndị ga na-eso mmadụ n'azụ, nwee ndị ga-ebu ụzọ. Ọkwa ihe kwuru, ọkwa ihe m chọrọ ka anyị ụnụ dị mma. Sowa adịghị, anyị ga-adị mma as long as naanị na onye nwaba afọ ya anị ọdịnanị. Ọdịnanị gave birth to omenanị. Ọ bụrụ na ị mara ọmara. So ọdịnanị philosophy, anyị ga-ewepụ ụmụ ụdọs nonsense ya, ịchụ àjà na iro no ime ha anya ya, iwu ejide gị. Ọ ga-awụ nsọ anị ime ha anya, ọ nsọ anị. Ịchọ ịnụ nwaanyị normally, o nweghịzi ihe ọzọ nidiri from you na-abụghị ọjị na mkpụrụ ego one ma one. Ọgwaja ya ego, ego ahụ akwụkwara ọ na-eresi gị eresi o. Ọkwa na ị ga-ayọ ya biko, ị ga-anyekwa onye nwe nwa biko, ka ọ bụrụ na ọ gift ka ị nyere ya. Ọkwa nke ile nwa gị, ị na-ele nwa gị ele ịgbakọ ihe razi ile mmadụ, ị na-ele nwa gị n'ohu, lesie nwoke everyday ọ na-etinye, ọ macha ya agbụ, o tibe ya ihe isi. Ịkpọrọ nwa gị nwoke maka ego, because of money. Ịhụ na this man dị 100 years, i were nwa gị kpọnye ya maka ego o nwere, ego o bu m nnukwu moto bịa, isi m na ihe ga-agara gị ọfụma. Ịfụ na anyị emerụgo ala, anyị emerụgo ala. Nwa gị ga-apụ nnọọ buru ego ebe ebe niile o si bịa bịa bịabeghị iju ọdịdị ya nnọọ ka njikwa nwa m ego nke a bukwere na ibu osi agha ka a bụzie na ọ sịara gị asị, ya sịara gị asị nnọọ. At least wụrụ Pontius Pilate na imecha je kwụọ aka gị kwụpụ njọ na ihe ọbụla onye metara were isi eburu mba. Ọ nwa m imeela hehe. Ọkwa ife anyị arụọ na mpa ha ụlọ, Okeke arụọ, achịkwa m hapụziri m mbanụ nwa m ji eme ọnụ bịa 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 na moto nke a nke a nke m hei wee bunye m nke a hei nwa imekwa Chineke ebe o si weta n'okwu ndị akpọwa mmadụ n'igwe akpịrị agụgo m ji aza igwe, anaghị m azazi. Onye akpọzikwara nkịta, biko m zuo ike, onye akpọzina m. So ihe a na-akọwa, ihe ọdịnala bịara ime bụ mkpochapụ. Ọ bịara ikpochapụ ihe ọjọọ. Anyị bịara nzacha ihe naanị. Anyị enweghị ike ime anything import. Mbọsị ọbụla anyị mebere import, ndị ọdịnala mebere import, onye mbọsị ọbụla m kwuru okwu, unu egezina m ntị, unu egezina m ntị. Na anị anyị bụ anị Igbo, anị aha anyị ga-agwa unu na ihe dị ebe a mmanụ aṅụ. Anyị need crude oil. Ha jide ha ji onwe ha ji eme. Anyị chọọ, anyị egoro egoro wee rụọ ihe anyị chọrọ ịrụ. Anyị egoro ndị nwere na anyị egoro heresi anyị, anyị goro. Mana ihe anyị chọrọ bụ ka ụnụ mụọ ụmụazị, ka ụmụazị ụnụ baa uru, maka ọ bara ụnụ, ọ bara anyị. Ọ baara ụnụ, ọ baara anyị. Anyị niile bụ ofu ihe. Anyị ma ebe anyị si pụta ụwa, mara ndị wụ nna nna anyị, mara ebe anyị na-eje. Mana ọ bụghị onye ọbụla ga-ama ihe. Chukwu ekego ụwa ka ihe ọ ga-abụ. Ịmara akara aka gị, ịnọdụ ọfụma. Ị nidịghị ịkpata ego. Ego bụ ego, is an emotion, is a sentiment. Ọ bụghị onweghị ihe eji ya eme, onwe ihe eji ya eme. Ị nwere ike iri nri, afọ gị bụ nri ka ọ nidiri. Your stomach need only food. Ọ bụrụ na ị kpataghị ego, ị ga-erinwu nri n'afọ. So ebe afọ gị bụ nri ka ọ nidiri, ọ nidiri too much money. But because of ị nwere ego, ị chọrọ ịdị pride, you want to be pride, that's why you need the money. Because yes, apart from pride, ị nwere ihe ị need ego for? No, unless ị nwere action, ị nwere ambition like us na otu anyị nwere ambition. Anyị sị anyị chọrọ ego anyị ga-eji wee mee ihe, anyị achọba dị ego, yes. Mana ọ bụrụ na ọ bụghị, ịbụ onye nkịtị, ihe ị nidiri wee iri nri. Ọ ka mma na mmadụ bụ onye nkịtị sef, because nke a nọ na ọ na-awa m isi. Ịghọta? Ọ na-awa m ezigbote isi. Everyday ana m eche mmadụ enweghị ike ịlahụzi ezigbo ụra. Ngụ abalị na-agwụ ụra manya aka na-amụ sef. Nwere ike nwaanyị ịtọ ka iji ma ọ ịbụọ, iri onye nke iri, onye nka ị ka na-eche nke ịtọ. Mana anyị nwa na onwe anyị mba nwere ike everyday achọ echiche ka anyị ha ga-eme. How do we do this thing? How do we do that? A na-eche. Some ga-anọkwa be ha chere mmadụ bịara ebe igwu. Anyị abịaghị ebe igwu egwu, nwanne. Ịmakwa ihe bụ ọ bụrụ na ịma ancient Igbo before ndị ọjọọ abịa mebisie ya, iviri ihere onwe nwere ike commit go suicide since. Ọ bụrụ na ịma your ancestors by now, ị nwere ike commit go suicide. Ị ga-asị, "What happened? Kedu ihe mere? Kedu ihe mere?" Nna nna anyị ha fuckụrụ up. They fucked up big time. Fourth generation ka ọ bụ, ọ bụghị ọlọ fourth generation, only four. They fucked up big time. Ndị a jere China, China agwọ ọha ịba, eje Japan agwọ ọha ịba, abịaba anyị were mmanya ọkụ nye anyị, aṅụ mmanya nonsense jewara kọrọ kọrọ akụkọ rubbish na ebe anyị nọ taa. Mana ọ ka mma, ọ ka mma otu ahụ, maka ọ bụrụ na ọ bụghị ya, anyị agaghị amụta ihe. A agbụsị gbaa otele ọ mụrụ akọ, agbụsị gbaa otele ọ mụrụ akọ. Otu o mere anyị na ọ gaghị emezi anyị ọzọ, ọ gaghị emezi anyị ọzọ. O mere anyị bụ na omega, ọ gaghị emezi anyị ọzọ. So ọ ka jiri uru unu gụọ eze unu ọnụ, hapụ na ejighị ebuka m ibe anyị nso okwu a. Amamihe enwere nke ị nwere, wepụta onye ọbụla akwanyere gị ugwu. Mana ịgbara aka na-achụ ihe na-ata arụ, nwanne, okoko ka ịbụ. Ịgbara aka na-achụ ihe na-ata arụ, okoko ka ịbụ. Onye ọbụla mara igbo okoko. Hapụ okwu, okwu abụrọ nri, okwu abụrọ nri. So ihe nwanne, ihe ọbụla a ga-eme eme, ihe a na-ezi ozi ọma na ihe a na-ezi ebe a ozi ọma. Mgbe ọrụ ga-ebido sef, ọsọ olesi ma ọsọ ndị nọ n'ime ọdịnala ga-ama na ọrụ ebidogo. Enwere ike ịnọkọtazi na ịnọkọta na-afụzi change na your village, na-asị ka ihe na-emezikwa n'ebe a, amazikwa m nke amazikwa na village ya. Ị nwere ike ịnọ Lagos, ị batazie village ụnụ, isi, "Hey, anazikwa m ana Lagos." O igwu izie. Ịghọta ihe a bụ n'ụwa ka anọ. Ị gaghị agwa agwa onye gịnị a na-agba bọọlụ ka esi enye gị goal. Ịbịa onye gị goal, o merie ego, buru cup na anaghị ekwu otu ahụ ekwu. Ọma nke ị nwere ike onwe ndị na-ncheche nọ ya wụla ndụ nke ahụ abụghị ndụ. Enwee ebe ị na-eje, nwanne, ijebe ebe ị na-eje, iruo ebe ị na-eje, imecha ihe ị na-eme, naba onwe. Nobody cares. Ụwa bụ afịa. Ịghọta? So onye ọbụla sị na mmadụ na-eme ya, ọ maha ihe ọ na-akọ. Ọgwụ a na-eme ihe ọbụla, any error in this life nwere repercussion, o nwere consequence, o nwere consequence. E nwere ọtụtụ ihe anyị ma, mana agaghị m ekwu ya n'iro, maka ọ dịghị mma mmadụ ije na juchie nsi ụzọ ebe o si aga. Ọ dịghị mma, and ọ dịghị mma mmadụ ịbịa na-akọta onwe ya n'ebe ndị ọzọ nọ. So o nwere ihe anyị ga-agaghị ekwu ebe a, mana hapụnụ ụbọchị ka jadeba jadeba. Ọ ka mma na anyị kwetere na ya adago iberibe. Anyị dara iberibe. Iberibe ga-eme anyị mara ihe. Ịghọtago? Iberibe anyị dara na o mere anyị, ka ọ bụ na ọ bụghị iberibe anyị dara, anyị akaghara ịma ihe anyị ma. Ọ bụ na a mụrụ anyị, anyị na-eri ka ndị white, anyị akaghara ịma ihe anyị ma tata. Mana anyị mụrụ anyị afọ na anyị dara iberibe, anyị chọbazie kedu ka ndị a si wee nọdụ ọfụma, ya anọghị ọfụma. No ka anyị ga-amara ihe mere ebe ahụ. Onye mere anyị ji wee pụta marakwana ihe anyị amarago ya, anyị amarago ya. Mana anyị na-achọzi ka ndị be anyị mara the normal one, level one minimum. Ya bụ ihe a na-ekwu. Hapụ na ihe ahụ a kpọrọ culture taa n'ala Igbo, onye sị kwụsị ya. Ihe m na-ekwu bụ were na iru ngụ eze ụlọ ọnụ. Ọ bụghị ezigbo ya maka nwoke ma ndị chọọchị amamihe akpọrọ ya, ndị otu mmeri o, ma ndị union o, ma ndị meeting o. Onye ọbụla mmadụ nwụrụ be ya, iruo ebe ahụ, were ire gị. Wee si onye ya weta anụ, weta malt, weta stout, a na-ejide gị. Ị na-aga n'ihu, ịnọ na village na-ezuzugharị, ịfụ ya, ịma ha na ọdatịn ị na-eme mere gị naghị aga n'ihu, ị naghị afụ ya, ikwuru isi ntị ochiri gị. Ịma ha na ọdatịn mere gị ji were condition ị nọ, imerụọla ala ala ka mmadụ nwụrụ. Ịmakwa ihe bụ na mmadụ nwụrụ? Ịmakwa ihe ọ bụ? Isi ya wetara gị ọrụ anụ, wetara gị ụkwụ ewu, wetara gị nka, wetara gị nka, ihe ata ata. Mmadụ ga-anụ nwaanyị, mpa mmadụ wee sị nwunye ya weta nyara ihe niile ọ nwere, maka ọ ga-eji ya kpọọ ihe nwa ya. Ọ rụchazie nwaanyị, echi ọ daa ijezie nwa gị bịa gị be gị be iri nri, ị jụọ ya ka ihe ọ bara ime, ọ sị gị mpịa bara iri nri. Ị jụọ ya ma nwoke ahụ enye nwunye nri, ka ego ga-esi enye nwunye nri, ebe ọ bụ na ịnakọrọ ego gị na ọ nwere kpọọ ya nwa gị. Ị kwesịrị ikene ya ekene. Ị kwesịrị ikene nwoke kpọrọ nwa gị ekene, nyekwu onwe nke iji nye. Ọ kpọpụrụ gị nje ahịa, isi arekọ ihe niile ọ nwere bute. Ọnya ji anyị arụ ka ọ bụ arụ anyị na-eme arụ. Iwe afụ na ihe a bụ anị gị. Ịmakwa ihe bụ anị? Ije zọrọ anị mmadụ maka ịfụ na di ya anwụọla, maka ịfụ na di ya anwụọla. Anaghịkwa ekuchi mmadụ n'ala Igbo. Hapụ ihe ahụ. Ihe a bụ arụrụ ana, arụrụ ana ka ọ bụ. Ọ sị na a na-ekuchi mmadụ, mmadụ nwụọ, ekuchie nwunye. Ị na-ayị bụ the man, enwere ike sị ọ bụrụ gị gburu ya. Enwere ike ọ bụrụ gị gburu the man. Ị na-ayị nwunye nwanne gị nwoke. Ịma na-arụ n'ala Igbo, ịma ha na-arụ ka ọ bụ ije bụrụ nwunye nwanne gị nwoke. Isana n'ala Igbo, n'ala Igbo enwe ọnwa ekuchie nwunye, ehe ehe, ekuchie m ya, ọ nwunye nwanne m nwoke, ọ nwoke o ruoro ịna nke igburu nwoke a na ka i buru nwunye. Ọ bụghị ya onye nwa ọ gị gburu ya ka i buru kuchie ribe onye nwa normal. Ọ bụrụ na ọ bụghị ya, kedu ihe ị na-achọ n'otele nwunye nwanne gị nwoke? Kedu ihe ị na-achọ n'otele nwunye nwanne gị nwoke? Ọ bụrụ na ọ bụghị gị gburu ya. Nna nna anyị ha debere anyị ihe. Ndị ọjọọ, ndị ọjọọ nọkwa mgbe mbụ ha nọ, ndị si mba ofesi abịa, ndị ọjọọ wee ree nwanne ha soro ndị ọcha. Ọnya bụ ihe anyị nọ ata ahụfụ ata. Onye gburu onye aka ya dị ọcha anakwa ha afụ ihe ọma o. Onye gburu onye aka ya dị ọcha ma afọzikwa na ana Igbo, ana dị nsọ, ana nsọ. Ọ bụghị Holland bụ ana nsọ, ana Igbo bụ ana nsọ. Onye gburu onye aka ya dị ọcha na ana Igbo anaghị afụ ihe ọma, unless ma o jekwe je venerate the god of ani, unless ma o jee kwụọ aka ka Pontius Pilate kwụọ aka, ihe ọma agaba. Ịkpata ego abụghị ihe ọma. Ịkpata ego, ị nwere ike inwe the money, but you have sorrow. Ị nwee money, no peace of mind. Nwere ike ịfụ ya ka ọ na-aga, obukpọsị ya, butọsị ya, ichere mmadụ na-aga, mmanụ okpokoro, okpokoro na-aga, okpokoro, okpokoro. Maka na a sị na miro ihu mask, ihu mask, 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 ọ mmọnwụ, ihu mmọnwụ. Iwe ha na-eme apụta na Facebook, asị selfie, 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 pịụ, selfie, pịụ. O nwere ike ọ na-ebe akwa since morning, o wepụta selfie, achịa selfie tii. Ọ dịka otu ahụ ka happiness si egbu ya ka mmanya. Asị asị onye a bụ onye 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 ụbịam gbugoro egbu. Ọ Facebook, ọsị ọ selfie, selfie, obi aṅụrị akpagbuo ya. Ọbịa ka obi aṅụrị si wepụta ụwa. Onye ka onye ahụ wuru ka a gbara. Hapụ akụkọ, hapụ akụkọ, hapụ okwu. Okwu abụrọ nri. So ndị Igbo, a sị m ụnụ nwebe obi aṅụrị. Onye ọbụla ma ihe ọdịnala ya pụtara eziokwu, ọ bụ na Igbo, onye Igbo, ọ bụ na ọmụnwa, in fact, obi aṅụrị egbugo m. Ihe mere obi aṅụrị nke m ji wee nwee limit bụ na achọrọ m ka ihe a na-ekwu ka emezuo ya emezuo. Onye mere o ji eche m uche ka e nwee ike imezu ya. Mana anyị a na-akpakọtago onwe anyị ọnụ na-atụ alụ ka a ga-esi wee mee. Mana ụnụ nwa na onwe ụnụ, ụnụ kwesịrị na-enwe obi aṅụrị, maka onye asị ya na nwatakịrị asị ya na Fada Christmas na-abịa iwetara ya ihe oriri, o ya na everyday ajụ mma ya mma kemgbe Fada Christmas na-abịa, mma kemgbe Fada. Yes, ọhịa m kwesịrị na-eme na kemgbe ọdịnala a ga-ebido ebido, ka a kwụsị nonsense a na-eme na be anyị. Onye dibịa ma arụ ọrụ, emepere ya ụlọ ọgwụ, were efere kụwara akụwa tụfuo, were akwa mere ndọka ghafuo, yiri ezigbo akwa, akwa ndị Igbo, o yiri ezigbo akwa ndị Igbo, ndị eji akwa eji mara ndị Igbo, ndị ọdịnala, ndị ememe, ndị mmemme, ndị echichi, ọkwa ha nke ndị chief. Mana onye dibịa bụ onye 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 dibịa bụ ezigbo ezigbo mgbọrọgwụ, ezigbo ote mgbọrọgwụ ka ọ bụ. Ọkwa ha dibịa nke na-eji mmadụ agwọ ọgwụ eji eme avenge no. Ezigbo dibịa na-akpata mgbọrọgwụ, emepere ụlọ ọgwụ na-agwọ ndị mmadụ. Ọdịnala kwadobe onwe ya ọfụma ka anyị chọrọ. Onye ọya, ebe ọ bụla isi bịa. N'ala Igbo jizie ebe igwe ọya mara ha. Ebe ọ bụla ị nọ n'ụwa, asị na enwe ihe na-eme gị, jee n'ala Igbo, ije ebe ahụ nachiyata azụ, ifuru anyị nwee one single airport mara mma n'ala Igbo. Air France erutu ebe ahụ, hapụkwa story. Air France we go there. Ụka ma ọ daa Lagos, osi Lagos fenie jebe na jebe ebe ahụ airport dị mma. Onweghị ihe ọma na mmadụ, ihe ọma na anya gbara akwụkwọ, ihe ọma na anya gbara. Ị gaghị asị na agaghị eme nwunye. Jee na Maiduguri, enwere ụzọ turu turu ruo na Sambisa Forest. To Sambisa Forest there is road. Igwe Hausa niile nwere international airport. So who is fooling who? Onye bụ onye iberibe ebe a? Mbakwe ruru airport Owerri, Mbakwe ruru airport Owerri wute ego ya. Ndị anara ego ha tie ụmụ ha na best school in America. The worst thing bụ na nwa ya gụchaa akwụkwọ n'ọdịdị, ọ naghị abata. Dị ọ dị ihe governor zụrụ nwa ha n'ala bekee nwere nke batara, enwere nke batara mee innovation n'ala Igbo. Enwere no single one came. So ọ lose ka ị gbara iji kpara ndị ọcha ego, isendịrị nwa ga spend ego n'ụlọ, spend ego akwụkwọ, mechaa ihe niile, rụbara ndị Amerịka ọrụ. Who is who? Who is for a fool there? Onye bụ onye iberibe? A na-agụ na ndebe anyị ama thinking faculty ha enwe ha, ọ dịghị ka akpọrọ ha iyi akọ na uche na nwere ike na next life ha ha reincarnate ya to nkịta maọbụ ewu a na-egbu ha na-eri ihe ha mere onwe ha. Aka onye wetara ndị Igbo, ọ dị adị, ihe niile dị n'ala Igbo. Aka onye wetara, mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọ. Mkpụrụ onye kụrụ ka ọ ga, mkpụrụ ọ bụla ị kụrụ n'ụwa, nwanne, ka ị ga-aghọ. Nweghị onweghị n'ụwa abụọ eke n'ụwa ka ihe ọ ga-abụ, ma ị chọrọ ma ị chọghọ. Ma mmadụ niile nwụcha today, the life goes on, life goes on. Onweghị ihe God Chukwu enidi gị kama oke. Even ọ bụrụ na ndị mmadụ na-eme ihe, o wepụ mmadụ sef, mezie animal ka animal mara ihe karịa anyị. Ọkwa Chukwu na-eme, ọ Chukwu na-eke, ọ Chukwu na-eke nwe ọbụ. Ya na-akọ ndị a na-edeceive mmadụ. Ọnọgị each human being nwere that God in you. Imesie up, Chukwu apụọ from you, then you die. Mkpụrụ ahụ anọdị, Chukwu apụọ from and ọpụ ha na the spirit pụ ha anaghị ọnwa ọnwụ ahụ ka a na-akpọ ya is dead. Alabe ndị ọcha si ọ bụ dead, anyị si ọ bụ ọnwụ, ọnwụọ na onye anwụgo. Ịghọtago? So ọ ka mma na ọ ka mma kịta chika dị ka anyị ji nnọọ nwayọ kwanyere onwe anyị ugwu, kpọkọtaba na onwe anyị ọnụ. Ndị anọ village, ndị nọ village, kpọkọtaba na onwe ụnụ ọnụ, mebe na ihe ọdịnala unu. Emezina nke ọjọọ. The write up na-abịa, the paper is coming out. Paper pụtazie, enye ụnụ ya, unu emeghị implement. Hapụ ndị akụkọ. Ije ebe Lagos, respect law ndị Yoruba. Ije ugwu Hausa, kwanyere ndị law ndị Yoruba ugwu. Oruzie na nke ndị ọdịnala, isi ọ maka nọ ndị ọdịnala dere, ị gaghị ekwanyere ya ugwu. Ọ ka isi eme amamihe bụ ihe ahụ? Ọ bụ amamihe bụ ihe ahụ? Ije ala bekee, ịkwaicha ugwu ndị ala bekee niile. Oruzie na nke ndị nna gị, nke anị nna gị si a ga-abara gị uru, isi ee, anọ m mgbe edere ya. Naijiria nkwe law, ịnọ mgbe edere ya? Ịnọ mgbe edere nke Naijiria ị na-eso? Mmọnwụ ị na-eti, ịnọ mgbe edere ya? Ji ị na-eri, ịnọ mgbe edere ya? Omenala ị na-eme, ịma mgbe edere ya? Ala adịghị mma uru. Ndị nze, kwụsị na ime ihe ọjọọ, ka ihe ọjọọ ghaa ụnụ. Ịkwụsị ha n'ime ihe ọjọọ, ịfụ ihe ọma. Science and technology wee wizard ka ọ bụ na wizard na Naijiria. Ọwụ nche egbuo ya. Ịrụọ plane na Naijiria, egbuo gị, because a ga-asị iwe ama otu na atagbuo, egbuo gị ozugbo ozugbo. Mana ọ bụrụ ala bekee, ịrụọ plane, onwe ezu ga-afụ gị anya, kpọrọ gị jee underground. Nsị ya ya ewechara winch and wizard. Ọ ihe ha bụ ebe ahụ. Nke anyị bụ na ọgbanje achị ọgbanje. Hei, ajara Sabbath, apịabaghị ya pidgin n'isi, pịawata pịawata pịawata, si agbaba egwu. Hei brother, gba m n'ala, mee ma otu ọ sọrọ gị, brother. Si a na-agụ egwu otu a ka esi eje eluigwe. Nwa a na-agụpụ egwu anya, a na-agba egwu n'eluigwe. Nye gwara ụnụ na na-agba egwu n'eluigwe. Every ị ga-eje ụlọ ụka, nwee ndị m fụrụ na Facebook gbakọtara egwu, gbakọta egwu. Nna, achịgidere m ọchị, si na oche daa ebe nna achị ọchị. Nzi ihe nke ụka gịnị ka a na-aka? Ndị gaanyị gbakọtara egwu, ọ na-agbazi ụmụ ụmụ ụdị, ọ na-agba style amụmkọ maka ịja sịrị m ihe ahụ o tinye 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 hai ntinye hai ihe nke a ụka. Biko nụ, gịnị ka a na-aka ihe a eji eje eluigwe? Nwa Chukwu o nwere piano? Chukwu o nwere instrument a ga-eji agba egwu a? Maka onye arụ ebe ọ fụghị ụdị egwu, ochigata azụ. Onye arụ ebe ahụ ọ fụghị ụdị egwu a, o jiwa anachighị azụ, si Chukwu mba, ebe ahụ dị boring. Yes, ebe a dị boring, anaghị agba egwu ebe ahụ. Ọ na wilderness ka ọ bụ. That is wilderness. That's why ji wee wụrụ mmadụ mma nke ndụ, the beauty of life, the beauty of life, mma nke ndụ. That's what we are. Mana anyị were spells, anyị were the opposite of life. Iburu Bible n'aka, isi na Deuteronomy 28, you are evoking a negative emotion, at the same time using spells, causing yourself still practice the same thing ị na-ekwu na the Bible. Ịnọkwa n'ihu altar, ịnọ n'ihu altar na command with spells. Ruo echi, isi na ịma ihe na-eme gị. Hey! Common sense egbukwenụ ndị ojii o. Hey, Chukwu gbaghara ụnụ, Chukwu gbaghara ụnụ. Ibu akwụkwọ n'aka na-agụ n'altar, ọ sị gị n'ime akwụkwọ a, if you bow down for to a graven image, this thing will happen to you, and you say ngwa na-ekwu ya n'ihu altar, n'ihu ihe apịrị apị. Brain ga-agwa ha gị okwu because your sense is overclouded by emotion. Once you believe a reality within a rubric of a philosophy, you just within a confined instrument, confined philosophy. Simple as ABCD. Somebody's perception of God or ihe na worship, ọ bụghị God you worship, because God is a language of somebody. All language ka ọ bụ. Onweghị ihe o nwere ime with infinite energy or the, or whatever you, or whatever you can call it, or Chukwu. God has nothing to do with Chukwu. God is language of a British. So British, according to their own perceptions of invisible energy or whatever you say, then give it definition and give it that name because of good. Once you do good, you get close to that energy of harmony. Then if you remove one O from that good, onye gị God. This is simple definition. So ha copied the concept from Egypt, which is the Anubis, the god of afterworld. Ha combine ya together. The physical world bụrụ doing good, the invisible world bụrụ god Anubis. They use the story of Anubis of the afterlife, use the story of life itself. Man, when you do good, you see the kingdom of Anubis. Then combine the two, that is good and God. Simple as ABCD. Common sense is not common, but ndị be anyị, ịgwa ha something, ọ dịka no. We came to rescue. Anyị bịara to deliver. We came to deliver you from this dark, no, from this subconscious mind. Black mean abalị. Abalị bụ uchichi. Uchichi ndị ọcha kpọrọ ya black. Ha mere associate with your color because of simple thing. Ọ bụghị because of ị na-eji oji. They associate because ọ bụ ịgba tọọchị, ọkụ enwuo. Ịgba anwụcha, ọkụ enwuo. So ha na mega associate with the subconscious mind. Ọ bụghị na ịma ha ihe, no, because you don't reason. Ọ ihe ha na-akọwa, you don't reason. Ọ ihe ha na-ekwu there, nothing more, nothing less, because everything is in black and white in your face, but you cannot question. That is common sense. Your brother gwa gị gịnị, esebe okwu because of what? I have right to believe, I have right to this, I have. Yes, onye sị na enweghị right? But you have right to ignorance as well. You have right to your own ignorance, but you have to bear the consequence. Don't ask God for anything, because God gave you all. God gave you all. Don't ever ask God. Don't open your mouth, emepekwara ọnụ gị ya Chukwu anything, because God gave you everything. You rejected God, rejected everything. Igbuo the whole living God, start looking for sky god, imaginary god. Oh, yeah. You kill the whole living God, look for imaginary sky god. Common sense, common sense. Agwa ndị be anyị, ọ dị ha ka imegbuo ne. Hey, o ji gịnị kwuo? Pụta ebe ahụ, pụta ebe ahụ, ndị ọgwụ ego, ndị ọkọtụ, pụta, pụta. Ihe a na-ekwu ebe olukuru ka ihe jide ekwensu na-ekwu ihe a. This word a sị na okwu mmadụ ji wee bụrụ ọnụ mmụọ. Ihe a na-ekwu ebe a, onwe na-ekwu ihe a na be ndị mmụọ, o nwere ihe. Devil is devaluation of human life. That is definition of devil, the evil. Once you are evil, you devaluate the human's life. That is the evil. Satan mean the opposition, somebody who oppose. So once you oppose the Bible, you become Satan. Go and read the Bible. Once you oppose the Bible, whether you oppose it in the right direction, whether you once you oppose that philosophy, you are Satan. Onweghị o nwere ime with njọ, no. That's why it's called satanism, satanic, because they oppose the fake. Ọ bụghị the Bible the problem, all the interpretation, the interpretation. We oppose the interpretation, not the Bible, because we I mere understand na the Bible for nta akara, for ụmụazị, for spiritual growth, to To develop the mind so that nwatakịrị tozie, onwezie spiritual conscious, mara ihe bụ spirituality, mara ihe bụ metaphysics, mara ihe bụ physical, mara quantum physics, mara everything, all for development of the conscious mind. Okenye eburie je na-akọgịrị, oje na ọkwụrụ n'ihu n'ihu altar na-ekwu nonsense. Ịjụọ ya, ọsị gị nwere right to worship. Yes, you have the right. Muslim also have right. Ndị na-eti isi nwere right ị na-egbu everybody. Yes, if you have the right, they have right as well. Mapụ onye ọbụla isi a na-egbu, gbuo everybody, gbupụ the whole village isi, o nwere right. Yes, ị nwere right of stupidity, nyanwe nwere right of killing. Everything from your own concept. Everything came from your ancestors, then stole from your ancestors, je brainwash ya, white wash ya, brought it back to you and tell you nonsense, and you take it. Develop your mind and send your soul, ascend your soul. Don't devaluate your precious life. Don't devaluate your precious given life. Ị nwere everything. You have everything in your house. Nna gị sị na everything nọ n'ụlọ nna m, ihe niile dị be nna m. You said it. Nna gị kwuru ya. God said. Ọ even ndị Bible kwuru ya. Once you say Jesus, everything is safe. Ihe ọ na-ekwu abụghị about Jesus of the Bible, no. Within the Christ, the consciousness, because it's their language. Ihe o mean na their language with the anointed one, the anointed one, nobody in particular, the anointed one. Ọ ihe o mean by that. Who is the anointed one? When you wake and suppress the ego, the wrong emotion, the negative emotion, the spirit rise, and that will only happen in silence. When you keep your thought away from your thinking, from your mind, the energy will vibrate, will generate. Ọ na-eme, ị na-eme, ị master ha anya, then you have a creative mind. Automatically you create a creative mind. But if negative emotion suppress the positive emotion, which is the Holy Spirit, the God, or the God will go in concealment automatically. Once mmadụ mara ha na ihe ọjọọ, 7 years nwatakịrị ya mara ihe ọjọọ, the Holy Spirit will go in concealment. That's why ji wagwo na Jesus Christ, 8 years he disappear, 12 years ọ pụta mee miracle, 33 years ọ nwụọ. 33 years bụ mgbe ndị every onye ọbụla ma ihe, ndị onye ma ihe nna akụ na 33 years bụ grandmaster. 33 years become grandmaster. That is when the ego dies. The ego dies, you become a grandmaster. Yes, simple as ABCD. If you kill the ego, ị bụrụ mmadụ, because ego nwere ike sị gị na dizigbo amụma onye ọ bụ, I don't listen to him. Ọ bụ ego ya eme gị. Mana ịbịa gee ntị, ịmụta, ị mara ihe na-ama. Ị maa na eke bụ fire, ọ eke kere ụwa, ọ ihe a na-akpọ ya the sun. Ọ bụghị ya bụ Chukwu. O so na the principle, the creation, because ọ bụrụ na iwepụ anwụ, wepụ ọnwa, wepụ star, there is no creation. Ọ dịghị complete. So Chukwu dị, chi ukwu bụ the source of creation. Then all these element now bụzi ha nwa na create the life. Ọ ha nwa na create. Chukwu bring them to create. So the eke, ọ ya bụ eke. Eke anaghị egbu eke n'ala Igbo. O represent the sacred creation. That's why you for the lady with eke. The lady represent the river, the water, water na eke together. Aka nri na aka ekpe. Aka nri nyidere aka ekpe before ọ rụọ ọrụ. Ịfụziere nkwọ, ọ ya bụ e ume a na-eku eku, ọ ya bụ nkwọ a na ebe ịzụtaziri ụkwụ bụ afọ. Eke, orie, afọ, nkwọ, four principal element. Ani anyị wee kpọọ ya ọdịnala because the knowledge came from the that, the number one plus one bụ the ndị Igbo. Onye ọsọ gị jee jụọ, go and ask any metaphysics in life, number one n'ụwa niile bụ ana Igbo, because ebe sun na-esi arise, first place sun na-ehit ma ọ pụta ha naba ana Igbo. Jee jụọ onye, anybody ma about metaphysics, ọgwụkwa nụ okoko. Go and ask any diviner. Sun first, and ebe ahụ na-efe ese heat, the vibration the more higher than others. I wee buru foto ndị ọcha bịa. Nwanne, i were apple tii na window, ọ gaghị work. O i were apple tii na window, it will not work. Ọ na-awork goro gị isi na m na-asị asị. Ọ na-aworkụrụ gị? Ọ na-aworkụrụ gị? Gwa m. Ịgba na Abuja, gba na Lagos, hapụ ya village, mee ya abandon. Anaghị eme ihe ọjọọ na ana dị nsọ. Anaghị eme ihe ọjọọ na ana dị nsọ. A sị na onye mee ihe ọjọọ, ụkọnyụ ahụrụ a na-eme gịnị? Ọ chụọ ya ọsọ. Enu na ana ga-agbara ya osighari. Ndị ọdịnala, ọ ga-agbara ya osi. Enu nwere ntị nwe anya, na nwere ntị nwe anya. Ha ga-egbara ya osighari na anyị bịara for rescue, anyị bịara for save. Ndị be anyị na-ana ana, ndị be anyị na-ana ana, anyị wee bịa ka anyị zọpụta ha. Nzọpụta ka anyị bịara ịzọpụta ụnụ. Nweghị onye bịa. Anyị abịaghị ebe isi ụnụ nye anyị ihe. Anyị bịara iweta nke anyị ji ọwụ sacrifice. We came to sacrifice our knowledge to develop our land. Ọ bụ anị anyị ka ọ bụ ọ ya ka anyị ji kpọọ ya anị. Ihe ọ bụla anyị ga-ewere from ndị ọzọ, anyị ga-amụrụ ya amụrụ, mana that fundamentals in our land, ọ ya ka anyị ga-use. Electricity na anyị enweghị ike igo one single thing to give our people light. Anyị agaghị ego ya. Anyị ga-esi ebe ahụ nweta olesi ma nweziri engine anyị nidiri iji wee mee ihe ahụ. Ọ bụrụ na anyị enweghị engine ahụ, ehe, anyị egote dị engine, ma ọkwa ma garị o, ma akpụ o, ma mango, ihe niile awụcha. That is, ịchọ inwe ego, ihe niile awụcha sara ego juru die, ego juru na akpụ, ego ọ bụghị garị o. O nwere ihe a na-ewepụtagasị n'ime ya. E nwere ihe a na-ewepụtagasị n'ụmụ ihe a ị ga-eme iwere gaa n'ala bekee taa egbuo oge ogwo, ma ọ bụrụ na unu chọrọ ego. Maka anyị nwere nwa, ihe anyị chọrọ legacy. Anyị achọghị ego aka ha nkụ. Ihe niile ma onweghị ha juru na obodo anyị eju. Ọ dosiri na ebe ntụfu unu na-akpọ shaft. India na enweghị coal tar, ha enweghị coal. Ihe a ji arụ coal tar bụ rescue refuge dustbin. Na Nigeria, dustbin na-awa ahịa ju na street. Ihe niile awụcha mineral resources. Nsogbu adịghị, ka ọ dịkwa na echi ka m jee kpọrọ ụmụazị na n'ụlọ akwụkwọ. Amụkwara m nwa, eso m bụrụ mmadụ, eso m mụọ nwa ya ka m ji ekwu ihe. Ọ bụrụ na m amụghị nwa, nwere m ike sef nchichukwu nwa ha nweghị uru ọ bara ka mmadụ nakwuru ya ebe ahụ. Mana nke a, nwa dị ebe a, ga-agbarịrị mbọ ka ụmụaka baa uru, maka ha abaha uru, ha ghọọ ndị nkịtị, ndị ọzọ ewere ha mgbara odibo. Ha na-agbara ndị ọcha bọyị, na-agbara ndị ọzọ bọyị. Ọ dịghị mma. Ka Chukwu gozie elu niile n'ofu n'ofu. Ndị kwere na ihe a na-eme dị mma, ma ndị ekwekweghị na ihe a na-eme dị mma, ya gozikwuo unu. N'eme onye ka o mere ibe ya, obi adị ya mma. Udo dịrị onye ihu, dịrị onye azụ, dịrị enu, dịrị anị, dịrị nwata, dịrị okenye, dịrị nwoke, dịrị nwaanyị, dịkwazịrị ma ndị iro anyị, dịkwara ma ndị fụrụ anyị n'anya. Ka ọ dịkwa na echi.